Ka gaa n'ihu n'akọ ndị fọdụrụnụ. Onye isi otu Catholic Bishops Conference of Nigeria (CBCN) n'ahịchapụ bekee bụ Archbishop Lucius Ugorji akpọkuola ndị ikpe ụlọ ikpe ejesi ọgwụ Nigeria ka uche ha dị ya mgbe ha ga-eke ikpe banyere nhọpụta onye isi ala emere na ọnwa Febụwarị abalị 23 afọ abụ 2023 wee kwuo ka uche ha dị ya ka ha zere ịkpa aka n'iwu ala Nigeria ma ọ bụ chọba ụzọ ha ga-esi wee mee otu onye ma ọ bụ nke ọzọ obiọma na ya bụ ikpe ha ga-ekpe. Archbishop Ugorji kpọrọ oku anụnwa mgbe ọ na-agbape nzukọ nke abụọ nke otu CBC maka afọ abụ 2023 were ọnọdụ na Holy Trinity Catholic Church Maitama Abuja. O wee kwuo na iwebata akụrụngwa BVAS mere ka ụmụ Naijiria nweta obi siri ike nnukọpụta n'igwe ịtụ vootu oge ahụ emere nhọpụta na-elejere anya na a ga-eme ka nhọpụta nwa gasịrịrị werere ma bụrụ nke ya anya oye. Anụtakara eze ABS na Abuja Princess Ekwi Ajide ga-akọtọpụrụ gị okwu nwa amadi ya kwuru. Siri n'agbanyeghị nkwesị ike ndị INEC na ha ga-agba mbọ ịhụ na enwere ezi nhọpụta na-enweghị ntụpọ na 2023, nhọpụta ahụ dara pii n'ihe ndị mmadụ na-elegara anya ma n'ịkpa agwa na okporo ike iwu nke mere na okwukwe ndị mmadụ dara mba n'ihe gbasara nhọpụta afọ 2023 nke jupụtara n'ọtụtụ ọnya ụfọdụ tutu atụọ ya bụ vootu ka a na-atụ ya na ka a tụsịrị ya. Dịka o siri kwuo, ọtụtụ ndị obodo na ndị mba ụwa ndị ọzọ kiriri ya bụ nhọpụta kwenyere na nhọpụta izugbe ahụ jupụtara n'ọghọm mwakpo anya, ịkwafu ọbara na iri aka azụ. N'okwuchukwu ya n'emume Mass nke bidoro emume izuụka ahụ ka Bishop Abuja Diocese Most Reverend Ignatius Kaigama kpọkuru ndị Naijiria ka ha bụrụ ndị na-akwado mbikọ n'udo n'akụkụ niile. Bishop ahụ kwara arịrị maka ọtụtụ mmadụ lara mmụọ site na ndọkọrịta ikike ndị mmenye ụjọ chụpụrụ n'ụlọ ha ma rịọ ndị obodo ka ha chọọ ụsa nye nsogbu Nigeria ma nyere ndị nọ na mkpa aka. Apostolic Nuncio Nigeria Archbishop Antonio Guido Filipazzi bụ onye ezijegoro Poland kwara arịrị maka akụkọ onye seminarian nọ na Diocese Kafancha egburegbu, kọwaa ya dịka otu arụ a na-akpa megide ndị Naijiria n'agbanyeghị obodo, ekpukpe ma ọ bụ ogogo. Ọ sịrị n'agbanyeghị na ndị ọchịchị kwesịrị iwere nchekwa ndụ na akụnụba ndị mmadụ dịka ọrụ mbụ ha ma ọ bụghị ihe na-eme na Naijiria, Apostolic Nuncio ahụ kọwapụtara mkpesa gbasara ọdịnihu ụka na Naijiria ma tụọ aro ka elebara ọtụtụ ihe anya ma gbanwekwanụ ndị kwesịrị mgbanwe ma ọ bụ ghara ime ha ma ncha. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.